Ifo ya bụ ikenekwa m na mmasị no dalụ n'ụmụ Igbo onye na nnukwu oli bụ Val Chuwuzie Chukwuemeka Akụdịnobi ogbuevi na elgo ekene m rere nwe na-asị no dalụ dịka ndị na-enweta ozi anyị ma ndị nwetagolo ozi anyị ekenekwa m ụnụ ma ndị sitela anyị ozi ebe dị iche iche ana m asụ ụnụ dalụ ụmụnne anyị ndị nọ n'ụwa niile ndị nọ US ndị nọ Australia ndị nọ obodo dị iche iche ma Germany ma gịnị ma obodo a na-akpọ gịnị France ana m asụ nụ daalụ ma ndị nke bi na UK anụwa kelechila anyị ozi si na fa na-eche ka eme gịnị ka wee fụ nwanne anyị nwoke nke anyị megidere wee wepụta anyị na-asị ya daalụ kenekwa gịnị anyị na-ekene ndị ICL niile ya bụ gịnị Igbo community na gịnị ndị nke na London anyị na-ekene ụnụ anyị na-asịkwa ndị ọgbakọ anyị kelekwa ama m na ikimikiti n'ime unu na-ekili ihe nke gịnị ihe nke otu anyị ga-esi wepụta nwanne anyị nwoke nke unu fugoro mbụ ekene m na wee na-asụ nụ daalụ tupu m na-aga n'iru unu maka m si eme na onye ọbụla mụ na ya nọ nyanwa na-eji m gịnị ọnụ akọwa onye ọbụ aga m ewepụta nwanne anyị nwoke ka ọ kọwatala anyị onye ọbụ ndewonụ nwanne m biko kọwatala ụmụ Igbo onye bụ imena daalụ nwanne ahụ Michael Oparogu onye ngụgụ Obire Ikeduru nọ n'Imo steeti ekelele m ụnụ nwoke nwanyị si n'ala Igbo na-agba mbọ niile dị iche iche ka ọ dịrị Igbo mma asị m ndewo daalụ tupu m na-agakwa n'irusikwa ka m kenekwa ụmụnne ndị nke bi na Brazil selu m ozi ndị nke bi na gịnị Pakistan ma ndị bi na India ana m asụ nụ daalụ nọ maka unu na-etite n'ụtụtụ dịka na-ekili m wee na-asụ nụ daalụ otu unu so eme gịnị wee na-ezikwa ozi ihe gbasara maka na-ezipụtala anyị ozi na ụnụ afụkwa anyị aka ọlụ anyị si anyị jisi ike wee na-asụ nụ daalụ tupu anyị na-aga n'iru nwanne anyị nwoke anụnwa na-eme gịnị anyị wepụtalụ wee chọpụta wee kpọta na Igboamaka ọ dịrị ofele ụmụnne m iwepụta ya mana enwere ihe ọ na-agwa m ọ gwaghị ndị na-agwa ife na-asị ọ gịnị na-eme ọ bụrụ sọsọ m ụwa ya n'ive a na ihe abịa ịgwa ụmụ ụwa gwa ụmụ Igbo ihe ha nwere n'ebe ị nọ notice wee pụta na ị ga-enye aka wee dozie ya n'Igbo weta ụmụ ife ndị ọzọ dị iche iche na Igbo mana ọ ga-esi ya n'ọnụ wee pụta nwanne anyị nwoke biko ka ịkọwatatụla anyị ife ịgwalụ m maka gịnị ife gbasara maka ụgbọ oloko na ụmụ ihe ndị nwere ike ịlụ na Igbo Igbo ndị ọma na-ege ntị nwanne ndị ihe ọma na-adị mma ekele m ụnụ daalụ a sị na elim ụzọ lime ehi anyị ga-atọrọ ụzọ ma hapụ ehi na ehi wee erimericha ya n'ụzọ wa agafọrọ nwa ihe m bịara ịtụzi aka wee gosi unu ihe ọma mere nụ dịka ndị bekee na-akpọ breakthrough na anyị nwere ike ime ihe dị ọtụtụ dị egwu ga-enyere ndụ anyị aka chọpụta ọrụ onye ọwụla enwe ọrụ onye ọwụla ebiri nke ọma okorobịa topụta ya enwe ntụziaka n'ebe ọ na-aga ọ ya ka m gbasa ozi ya ka ọ nọ nọrọ ndị nke m nụrụ n'England nga na ndị nke nọkwa n'anụ n'ụlọ so ka onye nwere aka ọ ga-enye ka onye mma mmanụ daalụ ụnụ afụ na ụmụ nke anụ ụnụ na-ekili nwanne anyị nwoke nwere ike kọwatatụrụ anyị maka ya maka na ịgwala anyị na ị ga-alụ ụmụ ife ndị a nụwa na ụmụ ihe ndị a nọwa obere ihe n'ebe ị nọ biko kọwatatụrụ anyị ka ife a na-aga ka ndị be anyị na-ekili ife na-aga na onyonyo nwanne nwoke ekele gị daalụ ọ bụrụ ma ile anya na onyonyo nke ị na-elere ugbu a ị na-ahụ diesel engine ebe otu a na-esi ahazi ya ọwụ ihe m ga-akọrọ ụnụ ka ihe ọhụrụ nụ mana
ndị be anyị na-arụ injin ịga were paasị nye onye mekanik ya arụ ya chịkọta ihe niile bulie injin mana nsogbu ozi ka otu esi akpụ ihe ndị a ka otu esi arụpụta ihe ndị a so ya dụrụ n'ime ahịa na mụ nwa arụgo n'ọtụtụ kọmpani dị iche iche na-akpụ ihe ndị a so ya nwa ka m sịkwa na ibido kpụwa nke anyị na anyị nwere ike ịkpụ nke anyị na-enyocha na m ihe niile dị iche otu ọ ga-esi gaa mana kembụ ka anyị soro ụzọ otu ndị ọcha si bido amụọ nwa ọ na-egbu igbere onwe nwa a mụrụ ya ebido gawa ije ozugbo so ka anyị gba igbere teknọlọji nka na ụzụ bilite nke mbụ oge ndị ọcha bidoro ha nwere ụzọ dị iche iche ha ji bido mana ile anya na London anyị nọ taa injin kpara ike eji rụọ ọrụ wụ injin nke a na-akpọ steam engine site na steam engine ya ụgbọ oloko ha baa na petrol diesel engine na-aga ugbu a n'ala eluzo anyị nọ na ya mụnwa arụpụtala steam engine ahụ inyekwe m ohere kwado m aga m arụ nke ahụ nọ n'ahụ anya onweghị ihe gbajiri aka n'ime ya bụ na ọwa echiche na ihe mmadụ mere na mbụ ka ị ga-emekwa ọzọ daalụ nke a nwa na-eme ife dị a na-egosi ugbu a nke a bụ nke gị nwa na onwe gị lụpụtara iji wee gosi ihe ị nwere ike imenwu biko ka ike ịkọwatatụrụ anyị maka nke a eziokwu ka ị na-ekwu ihe anyị na-ahụ ebe ahụ ọya ka m kpọrọ agụ iyi maka ihe nwa bekee ha na-emewu ihe awụ steam engine eji dry air na-apọmpụ dị na-eji dry air na-apawa ya ị ga-ahụkwa mgbe anyị ga-ejikwe steam pawa ya na ọ ga-arụ ọrụ ihe a one section oku mpakala na-apa ụgbọ oloko na-aga si na ibu ụgbọ oloko ka o buru mmadụ na-aga ịdọwa ya n'ụlọ ọ ga-enye gị ọkụ ọ ga-emere gị ihe dị iche iche daalụ o kwere nghọta na oge nwa bụ onye na-ese ife anụ a na ndị ọcha abịa inene ife ịlụ otu a ka o mere nwoke ọma biko kedu ife ọzọ ị nwere ike ịkọwara anyị maka nke anụ maka na ife niile anụ a na-aga ugbu a nke abụọ ị na-ahụ ugbu a oge m ji steam pawa ya n'etiti abalị so ilele anya ị ga-ahụ ka steam ji aka ya na-ebu ya so ọ wụrụ ma m chịrị ihe a dịka ọ wụrụ ma ị metụrụ oge anyị dị obere ị were kabad were kọp kpuchide ya ịkụpụrụ akụpụ tie ya akwụkwọ unune n'ebe ụlọ anyị na-akpọ ya ị were machis dowe ya n'oge obere ọ ga-agba towa so ihe anyị na-ahụ nga ahụ miten n'ime kabad ahụ n'ime kọpụ ahụ gbapere so miten bụ part of fluid na ndị mere fluid mechanics ilekwa ya na nke a ugbu a ọ wụrụ na-apụta na mmanụ anyị na-amịpụta n'ala anyị wụ mmanụ petrol aka anyị a na-eruzi ya n'oge ụfọdụ ihe gbasara Disemba ma oge ememme dị iche iche aga ahụ ya mmadụ akwụọ n'ala anyị ụlọ ọrụ ụfọdụ na-arụ ọrụ na-enye nsogbu dịka m onwe m rụrụ ọrụ na Naịjirịa enwere m ụlọ ọrụ na-arụpụta mmanụ ete n'isi nke ụmụ nwaanyị na-akpọ relaxa arụrụ m ncha arụrụ m ihe dị iche iche na cosmetics bịakwa n'obodo a rụọ ọrụ na Unilever ndị na-eme Dove na ihe ndị ọzọ so before ga-enwe ezigbo ọnọdụ ị ga-enwe injin ga-enyere gị aka butuo ọnụ ala the cost of your manufacturing iji rụpụta ihe na steam engine ahụ direction anyị ga-aga and ọma ebe a na direction a dịka o mere na Sheffield na ebe a onweghị onye na-enweghị ọrụ na Sheffield ha niile nwere ọrụ ọ bụrụ ma ọ ihe ị chọrọ ịmali gaa na Kelheim Industrial Museum nọ na close to Sheffield University ebe m onwe m nọkwa ọ bakwara n'ime ya daalụ o kwelu nghọta na isi na anyị nwa nwere ike ịdị na-alụ ụgbọ oloko nke anyị bụ tren dịka ndị na-amarụ ya ya na-akpọ ụgbọ oloko na anyị nwere ike ya na ife anyị lụpụtara nwere ike ime gị n'otu ndị ọcha si wee bido ịdị na-alụ ụgbọ oloko na ụmụ ihe ndị ọzọ dị iche ya bụ ife na-agala onwe ya maka na ejili gịnị ikikere nke gịnị nke kọọlụ ma ọ bụ ohere nwere ike kọwatatụrụ anyị ife gbasara maka ya na ife nwere ike imenwula anyị n'ala Igbo maka na a na-asịsị anyị kwarapụ onye ọbụla na-asị anyị ma anyị jee na Lagos asị anya nọ na eje n'ugwu Awụsa sị ya nọọ ife iji wee si mba ka ịgwa ndị Igbo ife ị nwere ike ịlụ nwụlụva anụ m na ị na-alụchala lụọla ma street light nwanne anyị nwoke biko kọwatatụla ụmụ Igbo ndị na-egeghị ntị maka na ụmụ Igbo na ụwa niile na-achọ ịnụ ife ị nwere ike ime nwụlụva
na kafa nwere ike isi wee nye aka wee kwado ya. Ọ bụrụ ma ile anya nke ahụ onye ọcha na drive naanị nke ahụ alone i were that section connect to your alternator na moto were batteries ya hụ nke ị na-ahụ anya ugbu a were battery connect to in series ị ga-enweta 24 volts ga-power gị ihe. Ị hapụ that style were ya connect to ya direct with steam up to 4 section. Calculate all the traction of it. Ị ga-emove, ị ga-aga. So, tupu ị na-apapụta steam, dịka n'olu bekee, anwụ ndị agba na-akpọ superheated. That superheated steam ga-agakwa to dry steam ga-enwe ike wepụta ya n'ọnọdụ ya. Maka m ji na-ele anya na ihe gbasara steam wụ, anyị nwere ike, ọ bụrụ ma asị anyị usele cold, anyị nwere ike were nkụ. Ihe ọbụla anyị nwere to raise steam dịka o mere ma n'akwụkwọ dị iche iche. So anyị bido na nke ahụ si na nweta nkwado between 1 year or less than a year anyị ga-enwe ụgbọ ga na-agba ụgbọ oloko. Na anyị nwere nke a na ụlọ ọrụ ndị ọzọ na-arụ arụ, ị ga-ejikwa ya na-ejenerate ọkụ, ị ga-eji ya rụọ factory dị iche iche, ị ga-eji ya mee ihe ndị a. So ọrụ ga-adị, transport ga-adị, fuel or petrol ụgbọ mmanụ petrol pụta anyị ga-eyuzi ya ya nọ anyị gakwa na-aga ụlọ ọrụ anyị ga na-aga n'ihu. So nsogbu anyị ga-enwe ugbu a chite aga nwe anyị enwe nsogbu ọwụla anyị ga-enwe ọrụ maka enwe ọrụ na-akpata nsogbu. Okorobịa na-ejeghị ije na-eme ihe ndị ọ na-ekwesịghị ime. Ọ ya ka m ji si well ebe o si otu a dị onye ọwụla maka ọma ya wepụta ị marakwa na ị ga-enye aka gbabata n'ime ihe anyị na-eme adreesị m na ihe niile nọ ga-etinye aka. Daalụ. Enwere nke ịgwalụ maka ife anụ idebe na tebụl. Ị nwere ike iwenite ya ka ịkọwatala ụmụ Igbo ife ọ bụ. Ihe na-ahụ ihe ahụ breeze blocks. Grade ọ na-enwe nwere 3 grades. O nwere super light, super light, and here the first grade. Dịka otu a na-enwe n'ụlọ mana m change ele. So ife a bụ block dị ife. Ihe a block eji arụ ụlọ. But here na-akpọ bricks block. All waste like mmanụ na-ada palm. Oge anyị na-eme cosmetics, ị ga-ada palm, ị ga-nweta ya na-akpọ sludge. Site na sludge rụọ cheap soap a ga-ere n'ime ahịa. Nke wụ sludge shi na ebe a na-emepụta igwe steel factory, which onwe ebe ọzọ a ga-eme ya ọ dịkwa na toxic, which is ọ naghị emerụ mmadụ ahụ. Nke ihe nkwa ebe ahụ ala aha ya gypsum, you know. Mana nke a na ha ewere ya compress, ị ga-ahụ particles dị iche iche eji ya compress ọ ya iwepụta ndị the first grade ọ na-ara light edowe nke a n'ala ewere nke ọzọ dowe n'elu dịka ebe ụlọ anyị enwe ha ayọn dị ahụ igwe eji arụ maka ebe a ị ga-ewuru igwe nwee ile mgbe 9/11 mere pepa gbakasị ya ebe niile ihe niile fege ka pepa ọ igwe ka eji jidecha ahụ pila niile ndị ahụ mana n'ụlọ ya anyị na-eyuzu block. So steam engineer ga-enyere gị aka to produce this. Ka mfukene ya maka na ya anyị even ọbụnadị nkikere agba ile anya n'ụlọ ma roof tile ebe a anaghị ejizi nke gbamgbam aka ụlọ ọwụ ceramics. Steam engineer ga-enyere gị aka ka ị nwee ike mee ceramics ọ dị cheap dị ọnụ ala. Maka na ebe a afụkwalụ m ya enwe ụmụ ihe ndị dị iche iche dịcha na eji wee alụ amara m na otu aka ndị a si eme blọkụ nkefa ọ bụrụ ka o si wee je ife abụ steam engineer a na-ekwu okwu ya dị ife enwere ike ịlụnwụ dịka nke a na ọnwụ ma nweta nkwado a ga-arụpụta nka ịrụpụta nka injin na-ahụ ugbu a nwere ike nye ọkụ na factory na move gị imekwa ya ka ọ gawa ije ọ ga-aga ije na-ebu mmadụ na-aga. So ka anyị site ebe a ọ bụrụ ma arụta nke a in the next 1 year anyị ama arụpụta diesel engine dịka ọ dị ihe ndị na-ahụ the first video. So nkwado dị mkpa. Anyị mekwara research ndị a na-adị ọnụ dịka otu a steam engineer ha dị ka a na-ene anya ya ka ụgbọ onoko anụwa okporo m wee ghọta na ọ na-adị m ka ihe abụ ihe mgbe ochie. Good. N'otu anyị si ghọta ile anya Ukraine hụ na ndị Russia na-enwe nsogbu. Ukraine enweghị oil
in Ukraine they use ugol, which is coal, no kuala. And their best train anywhere here na ugolok. So my power generation, my distribution of water, meaning now any part of Ukraine, all coal can they use. Even England, I'm na Yorkshire BMC. You got one picture on the Institute of Mechanical Engineers. Okay, na guy. Muna is no long go for it. While locomotive can have parts of Yorkshire, even recently, no one actually many Ghana was a London eba. And I now crazy go because I know the feeling of the old. You get when you were no yeah, can you want a bit? You get we bury. You can't jump. You have to start. Nke ọzọ bụ na n'ọnụ Igbo a na-akpọ ya plasterboard. Good. Isi na ihe mmenwu ụdị ihe dị otu a bụ plasterboard a. Ile anya nke a oge anyị gara hall in the Institute of Mechanical Engineers kpọrọ anyị. So ihe a system otu ihe ndị egosisiri. And kọwaa ya onye kọwaa ihe ndị ga-ahụ ebe a. So ọtụtụ ndị ọcha dị ready inye aka. Ọbụna dị ebe a mụ onwe m nọ, enwere m ọtụtụ ndị enyi dị iche iche. Ihe ndị a m na-eme na-amasị. Even in the cases ahụ ndị Pakistan. You got that? So ihe n'ime ya asara mmụọ nwa ọ ga-egbe igbere. Na anyị agaghị emove nke kakwa nke otu ọnọdụ anyị dị ugbu a. Anyị chọrọ ihe anyị ga-eji nweta ọrụ, create jobs n'ọnụ ala, compete. Kekwenye mere China ji kwuru tọkwuru ugbu a. Ndị China na-akwụchi ihe n'imi. Maka na coal ka China na-use ugbu a. Even England na-use coal, empowering their power station. Recently, came and announced that he reduced the web pack, and later they get back. They use solar power. So, but this, you can't use solar power to power factory. That's yoku. Dika nke even na chikuku obua bunke eji alụ no dika plasterboard. Good. Kedi fe enwere ife kọtatụlụ eji eme ya. Bam. Bụ na ihe ndị be anyị na-ewelu na agafe. Agara m n'Enugu ebe anyị na-eme coal, ebe a na-egwupụta coal. Enwetara m ya. Goro ya azụkwara free, azụrụ m coal, azụrụ m part of this. Were ya laa n'ụlọ, mechaa ya, hazichaa ya. Test onye ndị m test. In fact, onye resịrị m ya wụ somebody wụ onye Yoruba nọ there. Ọ onye dị in charge, a young man. Ma jụọ ya sị na most England bịa na-azụ coal. Well, when something na try about it. You know, just call it. Material they won't know. Even Agram direct to the department in Enugu Bende name Basra code. Take just on details and information. We here they buy. But you can manufacture without an engine that will run you at a lower cost. So Leno here Basri de many now, came na Zimbabwe. Ijimato. So all me were here the engineer had there by yet Zimbabwe needed a million Pasre Benine. Plus Oshindi kept up. You sonyo a generator power, you run over, you mix with one block, build one way up. You don't need much. Dalo. Dika na plasterboard isi na ọbụ ma akwụkwọ n'ụmụ ife ndị ọzọ dị iche iche ka fa ndị ọcha wekọtalụ wee mee dịka ịbịa na factory ebe a na-use coal were tekeni ya enu ka ndị be anyị fụ ya ebe a na-use coal ịbịa na factory ebe a na-use coal onye akpụ na ugbu a biko onye akpụ na ọ emesịa ka unu wee kpọba ya nwanne anyị nwoke nwere ike ịgbanyetụ igwe ga maka na ọ anyị mechaa biko unu nwere ike kpọkọ unu gwa ka unu ga-esi wee kwado ka e wee mebe ife a ka agbapụ ya ọsọ maka na oge elugo ga-eji wee mee gịnị bute ife dị iche na be anyị maka na enwere ndị be anyị nọcha ebe dị iche iche na nwechalụ akọ na uche iji wee lụọ ife na be anyị mana enwere nkwado anaghị akwado ha otu ha na-asị anyị mee nka na-achụ anyị ebe niile o kwesịrị ka anyị jee na be anyị kpọta ndị be anyị dị iche iche nwechara akọ na uche nwere maka esi alụ ife dị iche iche debe na be anyị ka fa na-eme dozi be anyị maka na gịnị a sị na gịnị na onye a na-achụ ọsọ anaghị eme gịnị anaghị ana na-achụ oke a na-achụ gị
ka a na-achụ gị ị ga na-eme gịnị ị ga na-ene anya ebe Igbo eje ebe Igbo eje bụ ana Igbo na o nwere ebe ọzọ bụrụ London ka o ji abụrụ Germany be anyị ka Igbo eje ife anyị ji egbe jere eje na be anyị ka anyị dozie ebe anyị enwe ụmụnne anyị dị iche iche kpọkọrọtafa bịanụ ka unu bịa kụzielu ụmụ be anyị ka esi eme ife dịka otu na-ekwu maka plasta bọọdụ ọ ife eji alụ ụlọ maọbụ simenti ya anụnwa emere ife dị blọkụ anụnwa bụ n'ochego ka esi emepụta ya bụ ife na ọ bụrụ na ị ga-ewelu simenti ị ga-eweli ya bụ ife ụmụ yọlịyọlị ife dị iche iche yes ịkpọcha sludge waste after ewepụtara igwe ya n'ọnya wa ka eji wee mee ị ga-enweta ihe ahịa dị ahụ na Jokuta steel mill if they're working efugonu wee lụkwa nke o ji n'aka n'ọkwa gịnị ụmụ ndị ọzọ na-akwafusi ile anya ka ahụ dị ihe ahụ dị original gypsum is here just waste mixed with cement they make a plaster and why do you need a plaster but iji mee ka ahụ ụlọ maa mma because ebe ụlọ anya na-eji ihe na plaster ọ ga-arime like that but this ha this thing na ahụ ya ha tapawa ya you walk through eziokwu unu ga-afugonu ya nụ but produce ihe a you need an engine that is reliable that ọwụ na piston and rings gbajewe Germany ma ọkpọwa Japan even steam engine m na-ekwu okwu ya ihe ndị ọcha ji be ebe anyị Titanic worked with steam engine the Windrush ship worked with steam engine and why even ka eji bịa ebe anyị ọwụ steam engine ihe kwuo bịawụ ka e were mmanụ vegetable red oil anyị nwere is a very good lubricant. So I needed anything like what you see there. Here, one of the traction engine. That engine again will help you generate light. You get that thing. So I gather those fairs to see things, to collaborate with most of the time in the Institute of Mechanical Engineers book. Well, do go there, or even in making of this material, developing of new materials. Ekelekwa m gịrị nne nwanne m nwoke o kwere nghọta na ịchọrọ enyemaka ndị ga-akwado gị na ife anụwa biko kedu ka nwere ike isi wee kwado gị dịka ndị chọrọ ịfụ gị kedu ka ha ga-esi wee fụ gị ndị chọrọ inye aka isi mana ha ga-etinye ego ọ bụrụ 1p ọ bụ 2p ọ bụ 3p ọ bụ 5p ọ bụrụ 100 ka ọ bụ 1000 ndị mmadụ ga-asị gaba n'iru ife ị na-eme na a chọrọ ka be anyị dị mma kedu ka ha ga-esi wee nweta gị nwanne m nwanne m nwoke ọ dị mma ekele gị maka okwu gị na enyemaka gị ile anya enwere m email address ka enwekwara m contact ebe ị ga-enweta m nwa dịka otu ochie dere o nwere pepa nke ọzọ mmiri ofu onye ọrụ gị ọ ga-ahụ otu ego si na-aga so onye kpọọ m oku nwere mmasị ụzọ ụlọ si nwee mmasị ama nabata ya ọ bụrụ na ọ wụrụ na ọ wee kwuo ego that you're interested to come in let us change things ụzọ ikpọ m na email email abụọ ọkparugom@hotmail.com ọkparugom@hotmail.com or brg@yahoo.co.uk PRG ya bụ papa na gịnị PRG Papa Romeo golf Papa Romeo golf at gịnị at yahoo.co.uk daalụ ụnụ afụgoni ya nụ ụmụ nwanne ụmụ ife ndị ya na-egosi nwanne anyị nwoke si na ya yi alụ nwa ife a na ihe ya chọrọ bụ mkpado ụmụ Igbo a na-akpọkọ ụmụ Igbo kedu ebe unu nọ in fact unu pụtanụ ka anyị kwado nwanne anyị nwoke biko ọ bụ na enwere ike iwepụta akara ya ewepụtakwa akara ya bụ nọmba ya n'ọnụ oyibo ndị ga-akpụ ya kaba kpọọ ya ka amalụ ka esi kwado nwanne anyị nwoke a ka ọ gaba n'iru biko nụ ndị chọrọ ịkpụ ya ụnụ akpọọ ya dịka otu esi wepụta gịnị wepụta akara ya ụnụ ga-afụ ya bụ ife ka ọ na-egosi ụnụ eme gịnị ụnụ ga-afụ ya ụnụ edetuo ya kpọọ nwanne anyị nwoke ma anyị pụta n'ebe anụnwa ka anyị malụ ka esi eje ka esi ana na ụmụ ife ndị ọzọ dị iche iche ọkpara ugo biko nwere ife ọzọ nwere ike ịgwa anyị gbasara maka gịnị gbasara ife iyi menwula ụmụ Igbo nkwa m kwere ụmụ Igbo wosi na lekwa ụzọ ụzọ a ka Britain agara ụzọ a ka Russia gara ụzọ a ka Japan gara o nweghị ihe ọzọ karịrị nka na ụzụ lekwele ka mmanụ ga ofu atụ o nwere material edevelopụrụ
oge m nọ n'obodo a na-akpọ Birivo Skies ya ịbatawa n'ụzọ eji aka ya mepee. That material, a mash of organic and inorganic material. Onye ị ga-ama nke ahụ dịka ịbịa ebe anyị nwere akwụkwọ na-akpa aka kpa ya aka ya nwụọ. That material nyere aka in that. Ịgụ otu esi na-aga onye niile ndị a dị, but somebody take time na-eche echiche na-eme ihe ndị a. You need a support. Onyinye Chukwu dị iche iche. So ọ bụrụ ma akwado arụpụta these engines so that for every local government or for everywhere onye ọbụla chọrọ igote ihe egote industries ebidoro ọrụ. I have very lovely feeling oge m na around industry in Nigeria. I know, like so many places after Revlon, attraction body cream and relaxer was. All me used to go attraction in Nigeria, a white label with nice waterproof packing. All product more here, both soaps and everything. If you want na UK, major about Arum Narokana. Or so many industries, you won't be, you might shock. Or in steel works, Avesta Steel, William Cokes in Sheffield, and Amma Sheffield, Amma in steel. Almost parts of car parts, Emery. But in Emery, you'll be asking why. Or you even to the extent don't your charm Job, why can't you go home and produce all these things? So well, if I produce them, will you buy them? Biko no dịka otu nwanne anyị nwoke si wepụta akala nyanwa bụ nọmba ya na wee na-asị unu biko unu kpọọ ya ka anyị nye aka bịa kwado nwanne anyị nwoke a n'ife o nwere ike imenwu. Unu afụgonu ife onye a na-akpọ Adeyinka grandson na-agwa si yoto ejigbere ndị Igbo bi na Lagos gbuo eva nke bụ ofu nwaanyị kwa m na-amara avụ ya sikwazikwa gịnị na ndị Igbo bụ gịnị ndị Igbo bụ ndị na anya bụrụ mmadụ na-akọ onwe gịnị nọ na-akọ mana ka arapụkarị nọ nke afọ ife a na-asị bụ ndị Igbo ugboro one ka ife ya eme ụnụ amala ife ugboro one ka ife ga-eme ụnụ gịnị ụnụ amụrụ ife. Ndị Igbo ka m na-asị site n'ụla mmadụ anya ha abịa nọlụ na-asị jido ndị Igbo bue jido ndị Igbo bue jido ndị Igbo bue ndị Igbo agbachi nkịtị biko malịa na-arụ asịrọ m si mee gbuo nwanne anyị nwoke ma asịrọkwa m ụnụ jee ọgụ mana ihe m na-asị ụnụ gbelu na ile ụnụ gụọ na ezi ụnụ ọnụ anya ha nọ mmadụ a na-asị gbue ndị Igbo gbue ndị Igbo gbue ndị Igbo enwere ike na ndị ma ive agaghị eme ya mana ndị na-amara ive ege ya ntị jije mee gịnị jido ndị Igbo na-egbu oge elugo ga-aga isi nwanne anyị nwoke a kpuchie ọnụ ya ekwuzi na nọ mmadụ ka a na-asị gbue na ọ bụrụ mmụọ ka o ji abụ osisi na ọ ga-emechi ọnụ na-akpọkọ ụmụ Igbo ndị nọ ebe dị iche iche kunienu na anyị asị nwoke a ebe ọ bụla ọ nọ ya mechie ọnụ maka isi ndị Igbo si jido ndị Igbo gbue. Ekelekwa m nri nne mgbe na-asị ụnụ daalụ ka m tụnyere gị okwu onye si na gbuo ndị Igbo asị onye nwegwa na asasị agadi na-agba ọsọ ọgụ ya machikwe nja ya ike maka onye ji ọsọ agbakwuru ọgụ na amaghị na ọgụ ọnwụ igbu onye Igbo ọwụ okwu ọnụ okwuru mana ihe m na-asị aka m na-enyewo ma ọbụnadị ndị ese ahụ ndị ji nna ma na-aba n'obi mmadụ ka m nyegodi gị egzampụl a agụ iyi injin ahụ m gwara gị igosiri ya ga-enye aka rụọ nke anụ na-akpọ ele aha ya drone mụnwa na-akpọ ya pepe kite. Ịhụrụ n'obodo na UK na-achọrọ ijizi drone na-arụzi main road na ọ wụrụ ma ndị na-ewu the main destination na drone wụ coils dịka na fan. So this steam engine ga-enye aka arụpụta more coils for drones na sị na ichekwara farm gị sensọ ya nna ma araba n'ime ya will send signal to you then get deploy ya drone. Ị ga-ejikwa drone agbuo nna ma ị ga-eji drone agbukwa ihe ị chọrọ igbu ya wa akeba ga-eme ka ọma mee ka ọjọọ n'olu Igbo mkpọrọ ya. So dịka Israel asị onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche Israel agbagha aka a ga na-ekpere Chineke but leba anya na nka na ụzụ ọwụrụ naanị ikwu n'ọnụ
asị onye onwe ya na-ekwu okwu ndị mana ụmụ ọnwụ ihe ndị anyị na-eme dịka m chukwu mee ebere nweta ezigbo nkwado dịka agụ iyi n'ala anya na ide ya ime ya mesaa ya ofe ọwụla ọdịrị ebe ọwụla ị ga-eji ya mee a lot of coils ị ga-eproduce gị drone nyawa anyị n'elu tie oji aga anyị achọghị ịzụ ndị mmadụ ga-ama ihe gbasara na redio ị gaa na Tagan Rock University a lot of things we can go like that one in Elanya now. Take for example, that section in Elanya now coil. Nelu ya battery, radio and the tray. Only 3 sections. It can be powered by solar, which is here being a this section now battery. So they was in a whole work. In fact, all now this this radio na be here to show you. But however, you were this thing power higher. Okay, that you will agree you connect on a radio, it will help you generate current. So that's the same thing in our solar energy. It brings the light, the current to battery, charge a battery, give light. The same thing you get mechanical force, like those ones. So many things we can do. Liverpool, okay, Liverpool. Yes. Ekelekwa m nụrụ nne ihe abụọ ndị ọgbakọ ka igosili ya mana ife m na-akọwa bụ nwanne m nwoke na ọ bụ ka ndị Igbo ga-esi wee bịa wee kwado ya n'ọyịla anyị na-akpọ ụmụ Igbo ife nwanne anyị nwoke a ji wee mee gịnị si ebe o si wee bịa na London wee si na ya abịa igwe ụmụ Igbo ife ya nwere ike imenwu ọ bụrụ na ụnụ kwado ya ọ bụrụ na wepụta aka wee si na nwanne anyị nwoke gaba enwekwara ndị ọzọ ya nwa na onwe ya maalụ ọ ga-akpọta maka na oge a na-ekwu na alụlụ Ogbunigwe na alụlụ Ogbunigwe ọ bụrụ ofu onye rụrụ Ogbunigwe ya bụ ụmụnne anyị ndị nke nwere akọ n'uche bịakọtara wee weta uchefa wee mee gịnị lụọ Ogbunigwe melụ na gbalụ ụwa niile ghalị tata a na-amara ka esi wee nye n'onye nwa ka a na-asị nwanne anyị nwoke apụtago na-enwekwara ndị ọzọ nye nwa ma ya ga-akpọta ka etikọ aka wee mee gịnị na enwekwara ike kụziele nke ya ma kụziele ụmụnne anyị ka abịa ka eme gịnị ka enye aka wee dozie ebe anyị ka e weta ụmụ teknọlọji ụmụ ife ndị ọzọ dị iche iche enwere ndị na-akpọ m na foonu m na ọ bụrụ foonu m ka unu ya akpọ maka na gị na-emesịa m ga-akpọchi unu azụ mana gịnị ohere adịla anyị nke afụta ịbịa mee gịnị kwuo okwu na foonu ụmụ ife ndị ọzọ dị iche iche ihe anyị chọrọ ịgwa ụnụ bụ gwadonu nwanne anyị nwoke ọ bụ na ị ga-ewepụta gịnị nọmba nwanne anyị nwoke ọzọ n'ọnụ oyibo ewepụta ka ndị mmadụ detuo ya na email ya zigara na ya ozi ka unu ga-esi wee kwado ka e ga-esi wee nye aka wee dozie ebe anyị nke ọzọ m kwubulu mbụ ife gbasara maka onye na-asị na-ekwu na gịnị na YouTube jido ndị Igbo gbuo na Lagos wee na-asị ya ọ gịnị melụ kedu ihe ndị Igbo mere ya na-akpọkụkwa ụmụnne anyị ndị nke nọ na gọọmenti unu ga-ewelite okwu a na sineti na ebe ọzọ dị iche iche na nwanne anyị nwoke anụnwa ma onye anụnwa na-ekwu okwu na a ga-asị ya mechie ọnụ n'oge na ọ nyụrụ nsị n'ụlọ ụka na ọyịvọ nsị ka ọ na-anyụ n'ụlọ ụka na a ga-eme gị na ga-amị ya ka o mechie ọnụ maka na ka ndị ma ihe ga-eme ife asị mba ka ghara ikwu okwu ndị na-amara ife ya egi ya wee mee ife asị wee mee ife ọsị ha mee ka a ghara ijide ụmụnne anyị wee gbuwe n'ebe dị iche iche nke ọzọ m na-asịkwa ka m megịrị ka m gwa ụnụ ụmụnne m biko nọ n'oge elugo unu ga-eji wee kwadokwa n'anyị nwa bụ Igboamaka anyị chọrọ ije njem wee jee mee gịnị jekwuru ụmụnne anyị ndị bi n'ebe dị iche iche ndị nwere ụmụ gịnị nka na ụzụ na ụmụ ife ndị ọzọ ka anyị kpọpụtava ka anyị mee gịnị mmanụ ka e ga-esi ekpọpụtala ụnụ ka ụnụ kwadova ka anyị jee mee gịnị jee dozie n'ụba anyị maka na onye a na-asị gbaba ọsọ ịgba ọsọ afọ ọ ga-ejidokwa n'ụtụtụ wee gbaba ya tupu chi ejili maka chi jili o nwere ike mee gịnị isu isi ịma gịnị n'aja biko ọ ya adị mma na anyị bidoro ugbu a kwadebe n'onwe anyị n'elu ka e were asị ndị be anyị na gịnị na Lagos ahịa ndị be anyị lụrụ ha lụsịrị ya a wee sizie na ahịa ahụ na afọ nwa ga-eli ya bụrụ ọgọzọ nwa lụrụ nọ ndị be anyị lụrụ ya bụ ahịa asị na a ga-analụfa afịa ahụ wee lee ya ụdị ihe ọdịnmma nke ọ bụrụ isi ndị Igbo nabana ahịa niile nke fa nwere otu a ka esi analụfa ya abịakwazie awụzikwa nke nwa na-enye anyị nri ha na-akwụkwa taksị na-enwe ife mfe ndị ọzọ dị iche iche asị na a ga-anapụ anyị ya
jabe ife ajọrọ mma ọhịa nwanne anyị nwoke ji wee bịa si na gịnị melụ na anyị ga-ebido ugbu a chụbụ uwe ojii tupu chi ejili si kwado na ya ka eme gịnị ka anyị wee jeenu meenu ife gbasara gịnị ife anyị nwere ike ime ka anyị wee dozie obodo anyị anyị ga-ejenu ka anyị jenu zụọ ahịa anyị mesie anyị batazie nwanne anyị nwoke ya agwa anyị ka esi eje ka esi ana n'ụmụ ife ndị ọzọ dị iche iche ekene mụnụ ndị wenu Elegant Ladies, a social club for Igbo women in the UK, celebrates our inauguration party on Saturday 27th of July 2019. At the Selby Centre, Selby Road, London N17, 8JL, time 5 p.m. There will be a variety of events and exciting activities like cultural dancing, Igbo women fashion parade, and assorted foods for refreshment. Please be there to support this group that has set out to give aid to the only school for the blind in Igbo land, which is the Abodin Rehabilitation Center for the blind in Ezinihite, Mbaise, in Imo State. The blind have been neglected long enough in Igbo land. We need to assist them. For more information, please contact Elegant Getif Spenelli, Chair Lady Inauguration Committee on 0739 726 2996. Elegant ladies, elegant ladies, elegant udolori munanya. Nemo nemo, ezigbo nemo nemo nemo, ime mara mara nemo nemo, ezigbo nemo elegant ladies, elegant udolori munanya. Ahambo Chief Mrs. Josephine Agokwe, Adure one of Owerri Ward in Imo State, Oro. Agumonishi Elegant Ladies, who are the president, and I'm one of the founding members of Elegant Ladies. I'm a man inauguration on the 27th of July 2019 at City Center, London. Ahambo Elegant Lois Alice Igwe. Abuja Abukoto Elegant Ladies. From 9 inauguration of Elegant Ladies. I will pray no mind after. I for Kandaman Bakata Banera and Nigeria vice versa. I can support you. Charitable according for the blind rehabilitation center on Ise, Nona Imo State. The only blind rehabilitation center known at the eastern region of Nigeria. On that 27th of July, I name our inauguration. I ask to support our vision. Elegant Gertrude Ndiamnosi. I am the vice president of Elegant Ladies and my panyere, my honorable praise store. I know there na soon. You work Igbo, ono biaza anyo, ihe di iche ga-eme. I ga-eri nwa. The one that she onye mara me hu na di mara na onye nwo. That day we dey for elegant. Elegant Josephine Owen, who are financial secretary in the organization now. Who are now for na ego na kotara leji eme kwesiri. Ya mere ubosi ahụ ego ni na aga nakọta. A ga-ejikolata ya wee mehe jirisi ụlọ bịa. Ubosi ahụ a ga-eji ya mehe banuru na Nigeria.
always ndị London na-akwadoro ndị isi ikpuru ka ọ bụrụkwa na anyị echefughị ha. Anyị nọ ka nne ha na-enyere ha aka. Ọ ihe anyị jiri kwuo otu a. Anyị na-emekwa na-ayị ụlọ biko unu bịa nọnyere anyị na emume nke anyị ga-eme. Bịanụ ka unu kwado anyị, bịanụ ka unu nyere anyị aka, bịanụ ka unu sa anyị na-aga n'ihu. Elegant Getty Spinelli bụ chairperson na inauguration committee. Ana m agụ ihe gbasara maka the organization and arụọla m ọfụma n'ugbo ya n'isi. Ana m asị na ihe unu ga-eri that day ọ dị ọfụma, ebe unu ga-anọ dị ọfụma, onye ukwu na onye nta ebe ọbụla enu mara bịawa ị ga-adịwa n'ịtape. Egwu dị iche anyị ga na-agba egwu dị iche na-eri na-agụ ihe niile dị iche iche. Ihe ga-akụ na innovators, people with ambition, people who don't stand still, people like Dennis. ya bụ ekedekwa m dori nne na-asị ụmụ nwanyị elegant ladies unu aka maka gịnị ihe abụ ụmụ nwanyị kpọlụ nnọọ na-akpọ oku si na gịnị melụ na ha ga-eme ihe unu nụrụ mbọsị ha si na ha ga-eme ya na ụmụ ife ndị ọzọ dị iche iche. Anyị ga na-ewepụtakwa ozi ha ma gịnị ka anyị na-aga anyị na-ewepụtakwa ya mana gịnị mana ọ bụrụ tata mgbe ọzọkwa n'izu ụka na-abịa abịa anyị wepụtakwa ozi ha gosikwa ụnụ mana oge na-adịghị anya ha ga-abịa ebe anụnwa bịa gwakwa ụnụ ka ha si eje ka ha si ana na ụmụ ife ndị ọzọ dị iche iche wee na-asị ụnụ elegant ladies unu nwe aka daalụnụ. Ee, onye mụ na ya nọ ebe a tata bụ nwanne anyị nwoke bụ injinia Michael Oparugo akwali ya Kelengo. daalụ nwanne m ife ya bụ wee na-asị biko na nwanne anyị nwoke anụnwa nọ ọ na-egosi anyị ụmụ ife ndị ọzọ dị iche iche ife o nwere ike imenwu ka ọ na-agwa anyị si biko si kwado ya na Igbo na mgbanwe ga-adị n'Igbo ọ bụ na ndị Igbo kwado ya na ihe amakwụzi ndị ọzọ ya nwere ike ịkpọpụta ga-enye aka ka e wee bido nka na ụzụ na be anyị ụmụ ife ndị gịnị Naijiria na-enweghị ike ịlụ nwụọ na a ga-alụ ya na be anyị. Otu a ka o mere. Nwee na-asị unu biko n'oge elugo oge anyị ga-eji wee ji ụtụtụ wee chọba uwe ojii tupu chi eji ya ka anyị nyere unu nwanne anyị nwoke ya aka kwado ya nyere ya aka ka o mee gịnị ka o wee ka anyị wee mee gịnị ka anyị wee fụ na ife batakwalụ na be anyị ọzọ. Onye ka m kene daalụ onye ka m kene Ọ Nnenna na-ekwu. Nnenna ekenekwa m ye Ndewo nwanne m. daalụ Ana m ekele gị Dave a na-ekele gị Dave Oparugo. Dave Michael ndewo. Imere nwaanyị ọma. Ana m ebe a na-ekili ihe niile na-eme na-eje n'igwe maka na ekiligo m ihe ndị ofe na-efesasị gbasara ndị be anyị na-ekwu na ndị be anyị ji nọchie ọnọdụ ha bịa biri na be ha na ha bịa ha gụọ na millions of ndị Igbo nọ na ala Yoruba ịma na-ekwu ihe ha na-ekwu na-akparị anyị ụzọ niile dị iche iche. Oge erugo oge ndị be anyị ga-ejisi ike na be nna anyị gadozie ebe anyị ịnwa bụ ihe ga-egbochi mkparị duma. Dee Michael ọ nna gị mụrụ gị Chukwu gozie gị. Thank you. Jide nke ije. Amen. Di m Dave na-ekwugo na ndị be anyị kwesịrị ịpụta n'igwe kwado Igboamaka ka anyị nwee ike lụọ ọrụ Chukwu diri anyị ka anyị wee lụọ. Otu nwa okorobịa pụtara na-eme ihe gbasara ime industrialize ala Igbo itinye ọkụ itinye mmiri iti ife niile. Ọ bụ Igboamaka bụ the tool a ga-eyuzu wee gosi Igbo niile ihe gbasara ihe a. Ya mere nke ga-eme na ndị Igbo niile ma ndị nọ n'okpuru osisi ma ndị nọ n'elu ma ndị nọ n'ala anọ maka nwa okorobịa wee pụta nye aka. Ya mere ana m akpọ ndị Igbo niile nọ n'ụzọ ije niile nọ n'ụlọ pụta n'kwado anyị ka anyị buru ihe gbasara nwa okorobịa laa n'ụlọ Dee Michael a n'ike tinye steam engine tinye ife niile tinye drone na be anyị nwere ọkụ nwere ife niile n'elu ka China dị kịta ụwa niile na-agbazi eje China a na-achụpụ ha etu esi achọ ike achụ China kịta anaghị respect ha. Ebi m na London UK anaghị amụ Igbo na skuul kịta na-amụ China na skuul fa maka gịnị ndị imezi ebe gị
bụrụ world power ndị bụ ndị nnukwu nwa achụba gị onwezi onye ga-akpọ akpara ege ana m ayụ unu biko ndị be anyị pụtanụ n'igwe anyị ga-ezitewe ozi gbasara nwa okorobịa jee Michael anyị esewe ozi ya pụtanụ n'igwe ka anyị kwado nwa okorobịa nke dị ghọtasịrọ iju ajụjụ akpasị ya gọfọ onwe nwere ozi na ya ka anyị nwee ike buru ihe ala n'ụlọ mezie ife niile ka anyị nwee ife niile oge anyị nwere ife niile nwee ụlọ ọgwụ anyị nwee ọkụ anyị nwee ihe niile ị ga-afụ ka ụwa niile ga-esite na-achụ anyị onye awa na-agbago ụkwụ ka bezi chọsị ka gị na-ezizie na mma onye ọbụ ozi m na ezi na-ayọ ndị be anyị pụtanụ n'igwe ka akwado nwanne m dee Michael ndewonụ ka ọ dịnụ Chukwu gọzie ụnụ gọzikwa gị biko daalụ unu afụgonu ka ya bụ ihe si wee gaa nwanne anyị nwaanyị anyị na-ekene gị anyị na-asị gị daalụ otu isi wee mee gịnị otu isi wee wepụta obi wee gwa anyị okwu o kwere m nghọta na ụnụ nwa bụ ndị Igbo ga-eme gịnị ya anụ ife a nwanne anyị nwaanyị kwuru nnukwu nke anyị nwa na nwa anyị kwuru kwado na Igboamaka kwado na nwanne anyị nwoke bụ Ọkpara Ugo ọ ga-eme gịnị ọ ga-egosi ụnụ ka esi eje ka esi ana na ana Igbo ka anyị ga-esi wee nwere onwe anyị dozie ihe gbasara maka nka na ụzụ na ana Igbo ekenekwa m nri nne wee na-ekene ndị niile nọ na Igbo in Diaspora Forum na ndị niile nọ na ofu obi ụmụ Igbo Forum adị m ekene ụnụ jide n'aka mgbe na-adịghị anya anyị ga-emekwa gịnị anyị ga-ewepụtakwa ụmụ ife ndị ọzọ dị iche iche anyị nwere ike ịdị na-akpa n'ebe afọ maka na anyị abụ forum ndị ministers nọ ndị dị iche iche nọcha na ya anyị mekwalụ gịnị ma ndị nọ obodo oyibo dị iche iche nọ na Igbo in Diaspora Forum anụ a na-ekwu okwu ọ forum na-eme gịnị na-ekpo ọkụ na-anaghị ezu ike mana ebe afọ oge na-adịghị anya anyị ga na-atụpụta ụmụ ife ndị ọzọ dị iche iche anyị nwere ike iji na-eme gịnị enyere onwe anyị aka n'ala Igbo ekene m nire wee na-asị nụ daalụ nwanne m nwoke biko enwere ife ị chọrọ ịgwa anyị tupu anyị mechie n'oge anyị na ha ekwe mkpapụ nwa gị nwoke melụ gịnị anyị ga-akọwatara anyị maka ya nwa m nwoke gbara afọ asatọ kwa ya ana m asị Nnamdị biko happy birthday ke birthday mbụsozi bụ ụzọ meso ọ ya ka m na-ehi gị na foto ugbu a happy birthday nwa m ndị ka ọhụrụ kwa dị mana asị anyị jide anyị cheta ebe anyị si bido thank you mana arịọ unu biko na sị ebe m si bịa ihe na-akpọ anyị ngụgụ ọbịra anyị anaghị ekwu okwu na-adịghị shọ na-aga emeju ọ wụrụ ma anyị soro ụzọ a ndị niile eji Igbo ụgwọ ga-akwụ ụgwọ eji Igbo ndị niile eji Igbo ụgwọ ga-akwụ ụgwọ ụgwọ na ọhịa na ị gaa na St. Pancras ya ị ga-ahụ ihe nna anyị kwusa na anyị ji elu mere ewepụ aka ọrụ ya St. Pancras agaghị adị International Rail Station so otu a lee ihe dịka Donald Trump ọ hụrụ otu China si na-agasị mba na ya ga-ebidovu steel Detroit na obidovu anya likiri trade war elee ka a ga-eji mechie ụlọ ahịa site ebe ọzọ gawa coal gawa na ya believe na global warming so ndị na-ekwere ma ndị na-ekwe but onye ọbụla dịrị iche anya ebidokwe na mma anyị ebidobe so we have the chance so from there we move China sekiri onwe ha kpuchite onwe ha develop mepee onwe ha to the world anyị ebido dị ihe ebido you see so ya ka m na-arịọ ndị mmadụ ịmarụ iji ego nwere ntụziaka dịka oge ihe a gara na union ike duru ofu nwa okorobịa nọdụ ya nwoke kọwara sị ihe ọ bụrụ na ọlụ ụlọ ji ya meme mix mee cement na a ga-eji ya na-eme roofing coat ọnụego ala and okwu ahụ o kwuru sport point eziokwu ya wụ otu ụzọ ihe a nwere ike ịrụ n'ọnụ ala daalụ ekene m gịrị nne nwa ma ị na-ekene ndị ike duru na-asị ha gịnị na-asị ha jisi ike na-asịkwa na ha nwere nzukọ na end of this month ya bụ Saturday Sunday na ka ha ga-eme gịnị nzukọ mana mgbe na-adịghị anya ndị ike duru ya bịa ebe a ịgwa ụnụ ka ha si maka na ọnwa ha dị ebe a ịgwa ụnụ ka ha si eje ka ha si anụ nwa ife ndị ọzọ dị iche iche ekenekwa ndị ike duru niile ana m asụ ụlọ daalụ jisie n'ike na-ekene onye isi na-achị ndị ike duru gịnị bụ afọ ya Nna anyị Rafael anyị na-asị gị
daalụ nwanne nke m daalụ otu isi wee na-eji na-achị ndị ike duru ana m asị daalụ mana mgbe adịghị anya biko bịa ka ụnụ batara anyị na gịnị Igbo community in London daalụ nọ ekenekwa m riri nne biko na anyị ga-afụkwa n'ezi ụka ọzọ onye na nnukwu olu ya bụ nwanne unu nwoke bụ Val Chiwuzie Chukwuemeka Akụdịnobi Ogbuevi nna ya lụgo udochia na ndụ nọ ndewo nọ daalụ nọ ya gazie ndewo nọ thank you Elegant Ladies, a social club for Igbo women in the UK, celebrates our inauguration party on Saturday 27th of July 2019. At the Selby Centre, Selby Road, London N17 8JL, time 5 p.m. There will be a variety of events and exciting activities like cultural dancing, Igbo women fashion parade, and assorted foods for refreshment. Please be there to support this group that has set out to give aid to the only school for the blind in Igbo land, which is the Igboamaka Rehabilitation Center for the blind in Ezinihite, Mbaise, in Imo State. The blind have been neglected long enough in Igbo land. We need to assist them. For more information, please contact Elegant Getty Spenelli, Chair Lady Inauguration Committee, on 0739 726 2996. Elegant ladies, elegant ladies, elegant udolori munanya. Egwu dị iche anyị ga na-agba egwu dị iche na-eri na-agụ ihe niile dị iche iche ihe enweghị ga-agụ na slasị elegant na-agụ social secretary of elegant ladies every morning ka na onye ọbụla ṅụọ ma afọ echi bịa rie ṅụọ ihe egwuregwu dị iche iche ga-eme egwu efenelu ofe n'ala ihe niile ọ chọrọ ga-amụta dị ka anyị ụmụ nwaanyị na-ele ụmụ nwaanyị sị na asị ụmụ ede eje mba asị m ụlọ bịawa ụjọ atụrụ ụlọ bịawa nọ Elegant ladies form on the basis of ịhụnanya na peace and loving Igbo women nọ na UK, and one of our goals is supporting ndị nọ na Nigeria. So on that 27th of July inauguration, people are all over Igbo land, they are going support them. And anyway, so many activities, so many activities I'm going to run. People, they are support them. Thank you. Yeah, okay, ama m nebi wagom onye ligwa mama kụwagom mana onwe ndị kụrụ ka m si akụ ego ha agụgo ego ha agụgo